Ọhaneze ndị ọma na-ege m ntị, aka m bụ Ada Ebeteghete, Ada Igbo niile gbaa gburugburu. Dịka m si eme na mbụ, onye nọ na ngwurie n'oge dịka oge a bụ Ichie Benson Ezeofor. Biko uche unu dị n'ihe anyị na-ekwu. Daalụ sir. Daalụ. Abụ m Ada Ebeteghete, Ada Igbo niile gbaa gburugburu. Dịka m si eme na mbụ, ana m aga ebe dị iche iche ịga jụ ha ka ha si fụ omenala Igbo, ka ha si fụ asụsụ Igbo. Mana tupu anyị amalite, nsị ka m belere gị na nwanne gị bụ late Ichie Humphrey Ezeofor. Onye hapụrụ anyị wee nwụọ, onye hapụrụ anyị wee pụwa. Ana m asị biko kwuru nzibe ya nwa ọnwụ zuru onye ọnwụ n'ọnụ. Ọ bụ ọnwụ dị arụ onye ọbụla, n'ihi na nwanne gị nwoke nwụrụ anwụ ka na ezigbo mmadụ. Ọ bụ ezigbo mmadụ n'ala Igbo, ọ bụ ezigbo mmadụ n'ala Agụata, ọ bụ ezigbo mmadụ n'ala Ekwulọbịa. Sị kwuru nzibe. No, thank you very much. O doro m anya na ibigo mba ofesi Amerịka afọ buru ibu. Ama m na o kwesịghị iru afọ ole kịta? Ọgụ afọ na-abụ. 40 years. Bele ofu afọ. 39 years. Yes. Ifugonu obigo mba ofesi afọ tolu anya 39 years, afọ 39. Isi ka m bịa ka m jụọ gị ka e si eme omenala Igbo ebe ahụ. Omenala Igbo na-asụ Igbo, ọ bụ ihe a na-akwanyite ebe ahụ nọ ka ọ bụ ihe echezọbere echezọ? Ma a na-akwalite, anyị nwere organization, anyị nwere otu ndị Igbo, otu ndị Anambra dị iche iche na Amerịka. But ebe nọ na California na San Francisco Bay Area, anyị nwere ọtụtụ otu ndị Igbo na ndị Anambra dị iche iche. And anyị na-emekwa n'omenala ndị Igbo ma anyị mewe ife. Ọnwụ onye nwụrụ ndị nne ma nna ya nwụrụ na Naịjirịa, omewekiti ọkụ anyị na-emekwa omenala. Ndị na-agba akwụkwọ, a na-eme wine carrying, na-esi emekwa ya ebe a. Ụmụ nwaanyị bịa ha malụ George na lace, ụmụ nwoke yirikwa traditional, wee na-akwado omenala Igbo na asụsụ Igbo. Obi juru m afọ n'ihe ịzara. O doro m dịka ihe ịzara ya wụ na omenala Igbo na-aga n'ihu na mba ofesi ebe ahụ nọ. Anyị na-akwado omenala Igbo. Anyị nwere otu egwu a na-akpọ Igba Eze cultural group. Anyị na-eti Igba. Bọsụ anyị jere nwa onye otu anyị gbara akwụkwọ, anyị tiri Igba bata. Ofu nwaanyị grandmother na Amerịka pụta na-amakụ anyị ọbịa sị no, Igbo erugo Amerịka. Igbo erugo Amerịka. Nke a ihe mere eme na-asa anyị biko anyị agbaligo so iwe kọwara gị na anyị na-eme ihe anyị ji akwado omenala anyị na asụsụ anyị na Amerịka. Ya bụ okwu ikwu kịta o juru m afọ. Ajụjụ m ọzọ na-agakwa gị sị, unu nwere ụmụ ebe ahụ, maka o doro m anya na ị nwere ụmụ ebe ahụ. O nwere ka unu si agba mbọ akụziri ụmụ unu omenala na asụsụ Igbo? Ịkụziri ụmụ anyị omenala na asụsụ Igbo bụ ihe bidoro mebi n'afọ 10 gara aga. Anyị nwamụtara ụmụ tochagoro anyị akụziri ihe Igbo na anyị kwesịrị isi kụziri ihe Igbo ha pere mpe. And kịta ọ na-ewute ha, a na-ajụkwu ndị nne na nna ka ihe mere na-eji kụziri ihe asụsụ Igbo. Otu ụmụaka mụrụ dị afọ 10 ma ọ bụ afọ 9 ma ọ gbadaba, nne na nna fa na-ewepụta obi ịkụzi ihe asụsụ Igbo. A na-asụ Igbo n'ụlọ, and enwechara Igbo classes ndị Igbo mere organize on Saturdays or in the evenings after school. Nne na nna kpọgo ụmụ ebe a na-agụsị ihe Igbo. And o nwere ife mere n'ụbọchị anyị mere ihe ụka nne, asị ụmụaka onye ụmụ ya na-asụ Igbo ọfụma ga-eme adreesị ndị nne n'Igbo. Ụfọdụ otu anyị na-anụ onye Ọnịcha si na nwa ya ga-eme ndị nne ya adreesị, onye ọna na-ebe ya anya ka nwa onye ọcha ga-esisi nwanyị. Anyị kwenyesi ya nsogbu adị. Ụbọchị ya ọ kpọpụta nwa ya wee gara Igbo sụọ ka onye nke ndị sụkarịa ndị nọ n'Igbo anyị. Echasị ndị nne na anyị na-eke n'ụlọ. Ndị nne onye ọ nọ bụrụ n'ahụ ọgụ nwatakịrị na-amụ ya ọma na-asị ya nna nna nna.
so wetinye anyị ma ndị bụ ndị Naijiria nne na nna ụmụ Naijiria akụziri ụmụ anyị Igbo wetinye anyị ihe ihere n'ihu so but ndị kịta na-amụzi nwa ha kịta a na-agba mbọ ịkụziri ụmụaka anyị Igbo so n'ime ụmụ niile ịmụ onwe nke masị Igbo taa fa na-anụ nwa obere beta ada nwaanyị nke ahụ bụ ihe Igbo n'isi ma ọ bịa Naijiria ogo akwụkwọ Igbo gụọ ma Igbo Baịbụl ọ ji etichi onwe ya ọ na-amụ na-agụ onwe nke ọghọta ka esi asụ ihe omenu nke ihe ọsaụndụ ọ jụọ m ngwa ya ọ na-agba nnọọ mbọ na-agbasi mbọ ike o mgbe ọ dị mụ na ya na-ekwu okwu ọ na-edo nnọọ nkwụ ihe ogwu ọsị ntụfịa akwa nkụja ya nwachiwakwuo ọchị nsị a ga-ehi mụtara ihe a asị ya na wọch Igbo program ya gotere Igbo tape na wọch so iwekọa gị ụdị uchu o tinyere ịna-amụ okwu Igbo ka afa nwa gị nke na-eme ihe afọ ya bụ Ijeọma o ịbara ụmụ gị afọ Igbo ee nwaanyị nke na-aba afọ oyibo bọsị ndị ọcha babara ụmụ ha afọ Igbo mgbe ọkwụ ụmụ afọ ndị ọcha ok enwere gift m ga-enye gị ihe Ijeọma ihe ada ebetete ya n'onugbu ị gara enyere enye Ijeọma si a na ada ebetete na-ekenye na uchu ọ na-etinye ịmụta asụsụ Igbo ọ bụ mụnwa mere ya si a na nyere ya thank you. That will be big encouragement to her. Okay. So, in your river, even in that by the phone, my check it and see the key. Okay. Thank you. Daalụ no ya dịrị mma ọha na eze na-ege anyị ntị unu anụgonu oke obere oge mụ na Ichie Benson jikwa okwu ọ kọwara ihe na-eme na mba ofesi gbasara asụsụ Igbo na omenala Igbo na ha nwa akụziela ụmụ ha omenala na asụsụ Igbo na ọ bụ ihe na-ewute ha n'ụbọchị tata wee na-enye ndị kawo ndị ụmụ ha na-eto eto ndụmọdụ ka ha kụziere ụmụ ha asụsụ na omenala Igbo ọ bụ sọ ndị nọ mba ofesi ọkwe ndị nọ Lagos nwee ndị nọ Ọnịcha nke ya bụ ịga afọ ụmụ ha na-asụ Igbo ịjụ ha gị na-eme asị gị ka ha sụwa n'oyibo o ji agba ha nata ekeresimesi ha na-asụ Igbo dịka ha eso n'ihe a na-eme ndị Igbo gị onye mere anyị ife a ka anyị sụwara ụmụ anyị asụsụ Igbo na ọ bụrụ na nne Fino nne ụmụ obodo Igbo nne ndị dị iche iche ụmụ ha ji asụsụ Igbo eri nri ka ji mebere ihe niile ahụ na-eme agụghị egbu ụmụ ha ka anyị sụwa asụsụ Igbo ka o wee dịrị anyị na mma Igbo wu Igbo ekenekwe m ụlọ ọzọ ndị ọya dịrị mma ka emesịa No. daalụ sir.